na-akpata meyi gwọgwọgwọngwọ nwambe isi n'ịkpata onye gwọgwọgwọngwọ ọ dịkasị na-akpata meyi na-asị ma ya jụtere meyi ọ dịkasị isi n'ịkpata onye enyi chebe enyi ọ dịkasị na-akpata enyi elulubelube ọ bụ na nna m nọ nso na nna m aka ekwe m uche ya bụ egwu isi nwa elulubelube ekwomti maga o Mike Ejeagha bịa nụ o aṅụrị ncheta obi o 91 ka ị na-eme ekwomti maga chi ga-ekwekwana chimekwekwana ekwomti maga o mekwanụ Mike Ejeagha 91 years o ọka na bọọsụ ka ọ ga-eme ekwomti maga o ekwomti maga Chibugedumarata ncheta ọmụmụ Gentle Mike Ejeagha hip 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 ya boya ma